afọ m gị na agụ nwere ife na ọhọta ụkpụrụ ụrụ na amasta mana amachagharị anyị wee sị ka anyị jọọ nna anyị biko ke afa gị oge na-akago nwoke tete biko gwa ya ebe isi wee bịa enwere ka ịjụọ ka ife a na-atụ anya n'ebe a n'ụbọchị taa ozugbo nunu mana eziokwu ewe na-ekele gị isi ike ka achọ ka ịjụọ ka obi dị gị obi aṅụrị ka anyị na-enwe sisi abalị ife jọ oyibe a na-akwụ ọgaranya ndị egwu aka nkụ ndị ọkanda aka nkụ ife jọ obi aṅụrị achọrọ ka ịgwa anyị ekpere ị na-ekpe n'isi ọkwụ aka gị abụọ agụ nwere ife n'ọzọ ọfọ na-agọ maka na ọfọ mgbe anyị na-agọ taa bụ na mmemme ọ na-eme o mesịa ya ọ bụrụ na ọ na-enweta ọrụ 80 times a week ọrụ ya abịa abịa ise maka na abalị tụrụ ya n'abalị bụ obere chukwu n'ọzọ ise adreesị ndị ọzọ ise adreesị akwụkwọ pawa ndị furu ebe anụwa na-emeghị takwa bụ ndị a na-akwụ ke ebumnobi gị isi ndị a na-akwụ na na-agọrọ ndị a na-akwụ ọ bụrụ na agọrọ ndị a na-akwụ a sị na ọ ga-abalị na-agwa onye ọbụla na-ekiri ife anụwa onwe mmemme ọbụla ị ga-eme ka ịkpọ ndị a na-akwụ na-alụ ndị